Otu Federation ụmụnwaanyị ndị ọrụ iwu Fida nọkwazi ọdụnsa wee na-eto ya bụ mgbape nke atụmatụ Agunechemba Security Outfit si n'aka Gọvanọ Chukwuma Soludo nke ha kọwara dịka ụkwa dara n'oge ya. Alaka otu ahụ nke Anambra steeti nyere otu taa site n'ọnụ onye isi oche ha bụ barista Mara Mmụọ Jeke mgbe ha bịara n'isi ọrụ nke ụlọ mgbasa ozi Anambra Broadcasting Service Ọka. Emmanuel Okonkwo ga-akọtọpụ akụkọ a. Ọkaikpe Mojeke onye kọwara nchekwa ndụ na akụnụba dịka ọrụ mbụ na mbụ dịrị gọọmenti ọbụla toro nnọọ Gọvanọ Chukwuma Soludo maka ya bụ nzọụkwụ ọ zọpụrụ iweta ezi nchekwa ndụ na akụnụba na steeti a, nke o kwupụtara na kamgbe eguzobere ya bụ ọrụ nchekwa na steeti a kpọrọ Agunechemba na ihe dị iche dị n'ihe gbasara nchekwa ndụ na akụnụba na steeti a. Ọkaikpe Mojeke gazi n'iru wee kpọkuo gọọmenti steeti a ka ọ bụrụ onye ga-eneba anya n'ihe gbasara ihe ndị otu a ji eneta onwe ha anya, nke ọ kọwara dịka ihe ga-eme ka ha nwee obi ike ịga n'iru n'iji ndụ ha wee chụọrọ steeti aja n'ihe banyere ịhụ na enwere ezi nchekwa ndụ na akụnụba. Site n'Ọka, abụ m Emmanuel Okonkwo.